ilotere egwu a na-akụ oti ya kpokpokpo ya no oti ịchafụ isi ya no egwu fabak gbagoro egwu ahụ nwaanyị ji ma na ma o ji ọma n'ukwu wee mee gambling ofu ihe Chukwu ji gọzie m ihe o ji nyere m aka bụ na akwụfuru etu anyị a na-aka odoghị m anya amaghị m aka na a na-agba puulu gbachaa nchịta akwụkwọ puulu sọsọ iji ya ganye nchi ka ndị ya ganye agọtaghị m ya amaghị m ka a ga-ejidecha ihe na-akachi ya n'aka mgbe ụfọdụ njiri ngote granọt mgbe ahụ m pere mpe na-eji akwụkwọ puulu ere granọt nnekata ọ na-agba m left hand ọwụ nwaanyị be anyị bụ every time ya na di ya na-ese okwu na ọ chetara akwụkwọ puulu n'aka na ọ na-eme na anyị ga-adị afọ dị ya n'akpa mgbe ụfọdụ ana m eche kedu ihe merụ na enwerebeghị onye ọbụla bụ mmadụ ị ga-asị na ego winuru na pool ọ na-akatasị na ọ dị ka ego ire ana mana afụgo m ndị rere ana were eme ihe mepụta ihe ọ bara ha uru maka na ana bụ biznes kịta aka ọ bụ real estate bụ ihe na ọ bụghị nke a na-eme na vileji mgbe ahụ ọ na-abụ onye chọọ ịchụ nwaanyị ma onye chọọ iri ihe na onye chọọ ịgba akwụkwọ gara ana asịghị na ego a na-adaba uru ego a na-aba uru mana nke a na-anụ bụ ofu ihe mfụrụ na-enweghị uru ọ na-abara onye ọbụla na-abụghị na ọ ga na-enye hope ife onye na-akwa trọk like this ọ na-akwụ ya with hope na ya mecha ha anya game mgbara yesterday game asịghị nna Man U wee mere m ncha n'ọsọ 1 point ọkọ tụọ asịghị too sure ahụ enweghị mgbe too sure na-ezu 2 na ọ na-agbanata ọ ga-akọ ọtụnata 1 na asịsị kedu etu ndị mmadụ si wee ka tinye isi n'ime ya ruo tata it's a matter of choice enwe onye a ga-asị ya ji na-ege mana biko ọ bụrụ na ị na-enene anyị na comment section biko ị ga-akọrọ na anyị ofu onye ị maara sigoru na ma mgbe a na-agba puulo rutekwa kịta anyị mewere sports betting anyị ma na ha ka nkụ ha juru ebe niile nwee street ha na-anọ ma ndị a na-ebu ihe na-adịghacha red a na-pres aka ha ka nkụ ihe a niile enwenugoro onye ifuru ji ebụrụ mmadụ maka anyị ga-achọ ka anyị na onye ahụ kpaa nkata ka ọ gwa anyị the secret ọ bụkwa ndị na-eme eme o maka ndị na-eme as business nke ha dị iche nọ na mmadụ gara win ye 20 million or 30 million agwaghị m onye nke win 15 million bụ onye ihe na ọ ka nọ na Alaba ọ na-akwa trọk and adị m sure na ọ ka na-agba rukwe tata of course maka ọ dịgo n'ọbara ọ bụrụ na enwenugo onye ifuru gbarụ sports bet anyị achọghị ịkpọ onye ọbụla afọ ka ọ ghara dịka onye anyị na-emebi ihe na mana anyị mana ọ ka nkụ ndị Naija nke a na nke a Naija na nke a ọ bụrụ na enwenugo ịmarị ji eburu mmadụ bụrụ ọgaranya tata